Anthony Ogoli ụkwachi n'aka Owere kanye nabata Dr. CN Obiora chairman anyị n'Owere anyị zi anyị fuka ebuji ọfụ wee na-abịa n'ihu onye nze yes ji adịgo eme ihe ka esi eme nne anyị fụ na nwere nnukwu high chief n'ebe a igbo ezuo ifugo na ji apụtago yes onye anọdụ ebe onye awa ji ka o wee bụrụ ekwu ka a na-eme eze ama ji adịgwo gị n'ihu ngwa nke ihe a na-eme ya o nwere ife ọzọ na-abụrụ na nke etu kwurugo anyị jere na nke igwe nya ọwala anyị ji tata wee bụrụ ụbọchị nke anyị nwa wee na-awa tata wee na-ekwu na ji ahụ a mere mana nke ahụ na-adị n'ihu ya amakarị ya wee na-ekwu na ọ ga-adịrị onye ọbụla mma onye ọbụla ife ọma na-adị mma ife ọma ga-abịarị ya mgbe na-ekwu anyị sịsị ụmụ ka ụmụaka zụọ anyị n'ọkwara ife a na-ayọju onye bi aka na anya biri ndụ ya ka Chineke were afọ ọmụ ya gọzie ji a ka erie ka ọ zọra na mgbe na giza dị nwa n'anya n'ezi anyị fụ Eze-Amalu awa ji Eze-Amalu erie ji 2021 mere na aha ọzọ ya amakarị Ibre n'onye ka m na-ekwu si o n'Igbo ya na-eme ibe na-eme n'oge ekwesịrị na a ga-eme eze onye ma ekwego nke ebu na Satọde na-abịa n'ebe a ka ọ na-akpọ na m ga-agwa mmụọ niile nọ n'ala Igbo ga-abịa na mba maka na ndị Igbo anyị nọkọta anyị abịa gwa ndị nna nna anyị gbara na ọfọ ọgba goro anyị na anyị ji na-aga anyị ga-eje na-aga na ha jigo Igbo ezuo ka ọfọsọrọ ibi ele nọtakọcha ọhịa eweza ọhịa ifuge anyị na-ekele unu n'ụbọchị tata bụ 12th of September 2021 anyị nọ n'obi chief Uchenna Ezenna ya Eze-Amalu one of Oraukwu chief ihe a na-eme n'ụbọchị tata ọ bụghị nwere ife ọzọ na-abụrụ na igwe wara anyị ji nya olu tata o wee si anyị wabazi ya so nye ka anọ n'enu ya wee chi ka anyị mmadụ ncha nọkọ nwa aṅụrị anyị awapụgo ji so wee na ife anyị na-ayọ Chukwu bụ na ji nke ahụ a mere eme na nke ahụ ọ na-abịa n'ihu ya amakarị ya o nwere ife ọzọ nye ka anyị nọ n'enu ya bụ isi ọfọ Oraukwu gawa n'ihu etu a ka ọ dị ọ ga-adịrị gị mma maka na onye na-eme ka nna ya na-agọzi site na n'iyi maka na ndị Igbo amaghị na nọọ ndị nna nna anyị ha sent na ndị ụka were anyị si na nke ha sent nke a bụrụ ndị nwụrụ anwụ nna ha sent etu nna m si ụzọ ikwere eze afọ ukwe anyị n'olu mba anya m aka ha nke gị anyị na-enwe aṅụrị igwe wara ya ji nya anyị wee na-eme nke anyị taa ya bụ omenala ka anyị na-eme omenala ndị nna nna anyị ha debere anyị alụrụ ndị post n'ịlọ mmụọ anyị nwekwa ọya ewechi n'ofu ihe so anyị na-ihu alụwe ihe ubi ọhịa anyị mee taa esi na Chukwu si mee anyị wee tiche ihe na ihe wee ihe ọpụta meela anyị nke taa mara mma nke echi ya amakarị so onye ọzọ nye ka anyị nọ na-eri oriri anyị erie na tata ahụrụ ahụrụ ji ebe a ọkpaka anyị na-esụọ ji asụọ sie esie anyị ericha na ha ncha niile n'ọza na-akpọ n'ezi isi na ọhịa anọgịda
anyị na-asị gị nnọọ maka anyị nwere ebe ọbụla ọ na-eme enyi ya amụ ahụ ekwe nna kụzuo ife a na-eme ebe a dị m mma eso m enyi m nwoke bụ Nzafukwe wee bịa ebe a ka m soro wee witness ya Yam Festival a na-eme n'ebe a o juru m afọ ife m na-ekwu bụ na ife metụta dị mma antụ anyị nwere olu anya na nke Messi ya amakarị karịa nke disi ya udo dịrị gị I'm on you. Kama na igwe adịrị na-egbu dị ibe dị nọ na nnọkọta sị ka mbịa ma nọ ọka n'ọhịa wee kpatado na-akọ oke ana m ame nke m on Saturday invitation ya ka m wetara so ọnya ibe anyị bịa dada wee sị ka mbịa nọnyere nwantị onye emekwe na mgbawa isi kama na ngwa abasipa ịgba ya na-emetakwa ya dịka anyị na-eri mana abịaja na-esizi other yes which is not necessary the ibe anyị chọrọ dịrị ka anyị gwa ndị anyị na-abagba na Igbo nwere tradition n'ọdụ mma ka Igbo niile each state mesen kebe every state mesen kebe emesize state niile ewe nnakọ mekọ ya ọnụ tibasi na anyụ kọ mamụrụ ọnụ omegi na ọgbọ so n'ọdụ mkpa Igbo ga-eyuze this ife a ka ọ bụrụ ife ọ ga-eji wee na-adịvive their culture onye m Igbo izu ahụ maka na abịa Tata, like Anambra, can show I was saying now, Obodo, no. Now we Boko. Boko. Chief, any major be about that. First of all, Ibonyo. I'm o nwere enyi na-akarịzi enyi ibi ya so etu amụnị ya dị wee sị m bịa na ya taa wee sị ka m bịa nọdebe ya maka na ịma na ịnọdebe ọgaranya ọ bụrụ ọghọm nke ya bụ ọgaranya ka ọ so ka m bịa ka m marụ nke ọ ya akpachi nke m wee na-eti na nke m ịma na ịwa ji nọ mgbe onye ji teta ụra na-abụ ụtụtụ ya ịghọtago mmasị na ji ọwara adịghị mma ọ dị mma ịghọtago ji ọwara dị mma so onweghị nsogbu na ji ọwara so ọ na-eme ihe nna nna ha kụziri anyị ife ọ gosiri ọ na-anata unu na ọ nwata unu na ọ na-abịa unu amaara ya amara nọ a na-akpọ ya obi owuru ọbụkwa eze ama bụ nke ọfụ a mana ihe anyị ji mara ya bụ obi owuru na ndị ọhịa ya na-ata anyị na-asị gị nnọọ
anyị na-ekene gị Chief. A sị na afọ Nze bụ onye okwu. Anyị na-asị gị nnọọ n'ụbọchị taa. Tata Iza-Amalu na Iwa-Ji. Iwe bịa mbọsị nwa ya gbara akwụkwọ ịbịa eme ọgụ bịa mụrụ ibe bịa Iwa-Ji taa ịbịa ọ bụrụ obere ife o gosiri na gị na ya dị na mma. Ụdị nje na-eri tata ka ị nwere ikwu na ya. Omenala Igbo nna anyị babere nna nna anyị babere wee gbara n'aka anyị so anyị ga-emekwa na-ese omenala anyị ka ọ bụ so na o mesịa ya wasị ya ji ma odibe ji ọnwụ ọdịle ya na mma mgbe ọbụla na-agabara ele ya bụ ebele anyị na-ebe n'isi ọbụla onye dị ndụ okwu ebe ọ ya so na-adịla na mma dịkwezi ebe ọ nọ nwere ya n'ezie anyị fụ na Iza-Amalu na Iwa-Ji kedu ị nwere ikwu? Ife nwere ikwu ụzọ dị na ọ bụrụ taa ka o bido so na ife a bụ awa ndị ọ na-awarị awarị ọwasịa nke na ọ ya agbakwa ọzọ ọmụ a Messi Apostle Martin onye na-eje ebe ọ na-eme na n'ụbọchị taata anyị nọ na nke Chief Uchenna eze nna ya Iza-Amalu ọ na Iwa-Ji wee sị ka anyị bịa ka anyị kọva ihe ọ na-eme ọ bụ ya mere ha ji ebidozi anyị efu ka ndị mmadụ nọ na-eri ori na-enwe aṅụrị na-ekele Chineke ka aha nwa harvest aha mara mma nke ahụ ọzọ ga-amakarị. Anyị na-asị Iza-Amalu ịbịa na nke igwe nya mgbe igwe Iwa-Ji ịbịa na ime obi ebe igwe Iwa-Ji wee sịkọzie ka ezukọ na be gị gosikwa na ịbụkwa onye eze nke ya dịrị gị mma. Aka m bụkwa Messi Apostle Martin onye na-eje ebe ọ na-eme anyị bịara ebe a maka na ọ na-eme anyị si ebe eje ọzọ anyị na-ebi na nke obi ezu na alụ.